na-esi ngani ihe eji alụ fee chi nwa bụ eze ekwugo anyị mata anyị kwe anyị erie rice anyị erie ụta anyị riba ya anyị aṅụọ mmanya mmiri anyị ṅụpụ mmanya mmiri anyị aṅụọ nke ọkụ anyị ṅụpụ nke ọkụ anyị aṅụọ ee nkiri n'onwe m kelee onwe m ama na akwụkwọ ebe a mụrụ nne oje atụmatụ erokwe mama nna agwa adịghị adịghị chọọ ama akwụkwọ nọ ebe a mụrụ iji ọkpa ka ụjarị amụghị m n'ụjarị ọ dị ka m gara amụrụ m n'ama nna akwụkwọ bụ onye ama nna akwụkwọ ana eprad ụjarị nwanyị ime mụrụ m na nwa mgbe ya anya Thank you.